Igbo ndị ọma anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Taa bụ Tọzdee abalị 5 n'ọnwa Septemba afọ 2024 ma bụrụ ahịa afọ n'ala Igbo. Ọka akụkọ bụ m Ogechi Nwachukwu ụzọ, ma ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. Na mgbalịsi ike ịhụ na eburu agha megide oke ojuju ndị arịrịọ na ndị nwere ụkọ ihe nakwa mpaghara Aba South, onye meyọ nke Aba South Uche Nwaọgụ bụ onye duru ndị ọrụ nchekwa ga-anwụchisie ọtụtụ mmadụ na mpaghara ndị dị iche iche n'obodo Aba. Nwụchi a bụ nke mere site na enyemaka otu ọtawa ike ahaziri ahazi na mpaghara CKC Bata nakwa Brass. Ụmụaka ndị a nwụchiri ka akpọgara n'ụlọ ebe a na-edosa ndị na-enweghị nne na nna, ebe ha natakwara ozi ebe ha ga-anata ezi nleta anya nakwa nkwado. Ụfọdụ ka a hụrụ ka ejichakwa ekwentị ezuru ezu nakwa ọgwụ ike nke anwụrụ a na-ese ese. N'ịga n'iru, onye isi ala Bola Tinubu ekwuola na mba Afrịka nwere ohere nke bara obosara maka ịwụnye ihe otito nakwa mwulite site n'ọnụọgụgụ mụbara amụba akụnụba nrụpụta ọrụ nakwa akụ ndị enwechara na mpaghara Afrịka. N'okwu ya n'ọgbakọ nke dị n'etiti ya na onye premier mba China bụ Li Qiang n'ụbọchị Wenezdee na Beijing, mba China, onye isi ala Tinubu jara mma otu FOCAC bụ otu akọwara na-eweta ntụnye dị ukwuu n'ebe o mekọtara nrụkọrịta ọrụ n'etiti mba Afrịka nakwa nke mba China maka mwulite nke akụnụba. Onye isi ala gakwara n'ihu kpughee na enwere ezi atụmatụ nke agbakwasịrị ụkwụ ka mmekọrịta bụrụ nke ga-esikwa ike ma bụrụkwa nke ga-aba uru n'etiti mba abụọ ndị a. N'ịga n'iru, nnukwu kansụl akụnụba bụ otu kansụl NEC ka ọ dị ugbu a n'aha mkpirisi bekee nyela steeti anọ mbirimbi abalị 9 nke ọnwa Septemba, bụkwa n'ụbọchị Mọnde, iji webata ihe ndekọ ha gbasara ihiwe ndị uwe ojii na steeti dị iche iche nke ha na-emebeghị kemgbe. Mgbe ọ na-atụpinye ndị ntaakụkọ obi ọchịchị azụ ka nnọkọ otu kansụl NEC bịara n'isidebe, nke osote onye isi ala Kashim Shettima nọ n'isi ya n'ụlọ ọgbakọ nke dị n'obi onye isi ala Abuja. Osote gọvanọ nke steeti Ọyọ bụ Bayo Lawa kwuru na steeti 36 enwere n'ala anyị Naịjirịa inweta akwụkwọ ihe ha chere banyere ihiwe ndị uwe ojii n'Ogo steeti ka eleba anya maka ọgbakọ ahụ. O kwuru n'okwu banyere ihiwe nke ndị uwe ojii na steeti bụ nke a malitere ịtụle n'ihi ihe ịma aka nke enweghị nchekwa a na-ahụtakarị na gburugburu ala anyị. Onye gọvanọ nke steeti Bauchi bụ Bala Mohammed, n'oge ịgwa ndị ntaakụkọ okwu, kọwara n'otu NEC gara n'iru kwukwa okwu bara abami ma na-eme ka amata n'ọnọdụ oke ide na steeti ụfọdụ nakwa isi obodo ebe ọchịchị etiti amụwapụla ijeri naira 3 nyere steeti nke a mekọtara n'ala anyị Naịjirịa, bụ nke a ga-eji gbatara ndị ide mmiri kpara aka ọjọọ ọsọ enyemaka na steeti dị iche iche. Ndị ndu otu Arịwa n'okpuru otu akpọrọ Arịwa Consultative Forum na-egosipụta nchegbu ya n'ihi ọnọdụ nke enweghị nchekwa nke na-akpọ ọdịmma ndị mmadụ nakwa ndọrọndọrọ ọchịchị aka na-enwekwa ihe isi ike nke akụnụba na Naịjirịa. Nke a ka onye isi oche nke otu BOT nke otu ahụ bụ Mohammed Hatu mere ka amata ka ọgbakọ ndị ndu Arịwa nnukwu isi ụlọ ọrụ ha dị na steeti Kaduna nke a na-abịa dịka ha kpebiri na ha dị njikere ịnabata ntụlegharị nke akwụkwọ iwu na nhazigharị nke obodo n'okpuru ọchịchị onye isi ala Bola Tinubu. Onye isi oche otu bọọdụ a gbakwunyere na mpaghara ugwu anaghị atụ egwu ọbụla gbasara atụmatụ ọbụla nke mere ịtụgharị akwụkwọ iwu ala anyị, mana nzọụkwụ ndị emere n'oge gara aga imezigharị akwụkwọ iwu ahụ bụ nke emere iji megbuo mpaghara ugwu.
n'ịga n'iru, otu TUC bụ otu jikọtara ndị ahịa ajụla ịnabata mweli ọnụego mmanụ patrol nke wegoro, na-adọ aka na ntị na nke ahụ nwere ike ime ka ụbịam na agụrụ bụrụ nke ga-akakwu njọ n'etiti ndị ọrụ. Ndị otu a bụ ndị mere ka amata ebe ha kwụ na nkwupụta nke ezipụtara ma banye aka na ya site n'aka onye isi ha bụ Comrade Festus Osifo. Otu a gara n'iru gbaa ọchịchị etiti ume ka ha na-egbugo oge ọbụla dozigharịa mkpebi ahụ nke ha mere ma tinye ụkpụrụ ndị ga-eme ka akwụkwọ ego naira anyị sikwuo ike ma gbalịsi ike ịhụkwa na a ga-ebelata ọnọdụ ihe isi ike nke ụmụafọ Naịjirịa na-agabiga. Otu TUC gara n'iru na-arụ ụka na mweli mberede nke emere na-enweghị mkparịta ụka ha na ndị ọnụ na-eru n'okwu gosiri na gọọmenti achọghị ọdịmma ụmụafọ Naịjirịa, ọkachasị ndị mkpebi a ha mere ga-akpa aka ọjọọ n'ebe ọ dị ukwuu. N'ịga n'iru n'akụkọ nke anyị ji, otu akụkụ nke otu jikọtara ụmụ akwụkwọ ala anyị Naịjirịa nke bụ otu NANS n'aha mkpirisi na-amapụ atụmatụ ha na-eme ịbagide maka ịbịaghachi bụrụ nnukwu ibu nke obodo maka ịgbachi nke bụrụ nnukwu ibu nke obodo ndị mepere emepe n'ala anyị Naịjirịa malite abalị 15 nke ọnwa Septemba afọ 2024. N'ozi nke onye isi oche otu NANS Okun Omo Henry Adewumi na-achọ ka ewetuo mbugo ọnụego mmanụ patrol ọsịsọ n'egbugo oge ọbụla. Ozi ahụ mere ka amara na njegharị ahụ nke a ga-eje ụzọ udo na nkwanụ nke a ga-eme n'ụzọ iwu kwadoro ka ọ dị akụkọ ọzọ nke otu ụmụakwụkwọ ahụ na-agbaga atụmatụ nke njegharị zuru ala anyị ọnụ nke ịbagide mgbachi obodo ndị gbapụtara ihe n'ala anyị mepere emepe, na-eme ka akọwa n'akụkọ ahụ dịka nke na-enweghị mgbọrọgwụ ọbụla. Anyị ka na-aga n'iru ugbu a ka anyị zọpụ ụkwụ na nke a. Otu jikọtara ndị ọkaiwu NBA n'aha mkpirisi asụ bekee ekwuola na ha ga-arọpụtara ndị niile ha kpọpụrụ ụlọikpe maka isonye na njegharị kwụsị ọchịchị ọjọọ bụ ndị na-azara ọnụ ha n'ụlọikpe ugbu a, ndị ọkaiwu nkwuchite ọnụ n'efu. Nke a ka onye isi oche nke otu ahụ mapụrụ ọkwa ya n'ozi nke ọ banyere aka na ya mkpara onye ahụ ya bụ Afam Osigwe. Ọ gakwara n'ihu mee ka amata na ha ga-enye ngalaba ha niile ntụziaka iledo otu ikpe ahụ a ga-ekpe ga-esi aga na mpaghara ala anyị Naịjirịa niile, ebe o kwekwara nkwa na ha ga-eledo ụlọikpe niile ebe a ga-anọ ekpe ya bụ ikpe ndị ahụ iji hụ na ikpe ahụ ga-abụ ihe mere dịka iwu siri kwado ma si otu ahụ chebe ugwu nke ruru ndị ahụ agbara akwụkwọ n'ụlọikpe. Ụlọọrụ Enyimba TV chetara na ndị uwe ojii bụ ndị mapụrụ ọkwa na-anwụchiri ndị ahụ eboro ebubo na ọ bụ ha kpara nkata ịbagide njegharị, ebe ha wetakwara iwu nke ụlọikpe iji chi ndị a rukwa mkpụrụ ụbọchị 60 ruo mgbe emechara nnyocha n'elu isi ha. Ka ọ dị ugbu a, ndị njegharị dị 124 bụ ndị nọ n'ụlọ mkpọrọ n'isi obodo nke ala anyị Naịjirịa, ebe mmadụ 10 n'ime ndị ahụ ewerela okwu ikpe gaa kpesara otu ụlọikpe ukwu nke etiti dị n'Abuja. Anyị ka na-aga n'iru n'akụkọ ụwa. Otu pati Labour achụọla nnukwu onye isi oche otu pati ahụ bụ Comrade Julius Abure n'ọrụ ya na ndị nnukwu otu kọmitii ije ozi nke otu pati ahụ iji dochie ohere a nke dapụtara n'ugbu a. Otu pati ahụ ehiwela otu kọmitii nlekọta bụkwanụ nke mmadụ 26 nke onye minista na-ahazi ego n'oge gara aga omeiwu Esther Usman ka họpụtara dịka onye isi oche, nakwa Honorable Darlington ka họpụtara Darlington Nwokeọcha ka họpụtara dịka onye odeakwụkwọ. Mkpebi ahụ bụ nke mere n'ọgbakọ nke dịrịnụ n'etiti ndị aka ji oke nke onye gọvanọ steeti Abịa bụ Alex Oti lere ọbịa ya nakwa onye naanị ya bụ gọvanọ n'aha otu pati ahụ pụtara. Ọgbakọ ahụ nke onye ji aha otu pati ahụ were zọọkwa ịbụ
ịbụ onye isi ala na ntụliaka elu ezumezu gara aga bụ Peter Obi nọrọ n'isi ya, nke ndị ama ama nke otu pati ahụ bịachara gụnyere ndị omeiwu nke si na otu pati Labour mana ahụghị Abure na ndị nkwado ya n'ọgbakọ ahụ. Otu kọmitii a ehiwere ọhụrụ ga-eche aka ghọrọ onye ndu ọhụrụ a ga-esi na ntụliaka elu nke ha ga-eme n'ime abalị 19 were họpụta. Otu pati Labour nke Julius Abure bụ onye isi ya ajụla ọgbakọ ahụ nke onye gọvanọ steeti Abia Alex Oti kpọkọrọ ebe a nọrọ họpụta onye minista n'oge gara aga omeiwu Usman dịka onye isi oche nakwa Honorable Darlington Nwokocha dịka onye odeakwụkwọ n'ozi nke odeakwụkwọ mgbasa ozi nke otu pati ahụ bụ Obiora Ifo bịanyere aka na ya. Abure kpọrọ ọgbakọ ahụ dịka nke iwu megidere, na-agba ụmụafọ Naịjirịa ume ka ha leghara mpụtara nke ọgbakọ ahụ anya. Ozi ahụ gara n'ihu kwuo na ọgbakọ ahụ abụghị nke otu pati Labour haziri, n'ihi ya nke ahụ enweghị otu o siri gosipụta mmasị na ọdịmma otu pati ahụ maọbụ ebe otu pati ahụ kwụ. Ebe nkwupụta ahụ gakwara n'ihu kwupụta na nhọpụta bụ nke iwu na-akwadoghị n'ihi na mpụtara nke nnukwu ọgbakọ otu pati ahụ nwere na Nnewi ka bụ nke kwụsịsịrị ike ruo ugbu a. Otu tọrọ ntọala nke otu pati All Progressive Grand Alliance APGA ma bụrụkwa onye gbasuru egede n'ebe o mekụtara onye isi oche otu pati ahụ bụ Chief Chekwas Okorie akatọọla gọvanọ steeti Anambra bụ Chukwuma Soludo n'ihi agwa ndị ọ na-akpaso ndị ndu nke otu pati ahụ n'okpuru ọchịchị Chief Edozie Njọkụ. Okorie, onye bụ onye isi oche nke otu bọọdụ BOT nke otu pati ahụ, kọwara na ọ bụ naanị Soludo bụ onye gọvanọ steeti ahụ jụrụ ịnabata Njọkụ dịka nnukwu onye isi oche nke otu pati ahụ. Nke a bụ n'agbanyeghị na ụlọikpe nke okpechọọgwụ nke ala anyị Naịjirịa na ụlọikpe mkpegharị ikpe ndị nke dọrọ oche ọchịchị Njọkụ ndị kwadoro oche ọchịchị Njọkụ o boro onye gọvanọ ahụ ebubo imefe ihe, bụkwanụ nke ọ kọwara na ọ na-akpa agwa nke na-ekwesịghị ekwesị na-emegide otu pati a wepụtara ya dịka onye gọvanọ. Ka ọ dị, anyị ga-azọpụta ụkwụ ọ bụrụ na anyị laghachite akụkọ nke bụ isi ga-abịara unu nakwa akụkọ ndị ọzọ. Nọsie n'ike ndị ọma m, njem ọnụ anyị na-abịa. Ugbu a ka anyị gaa n'akụkọ ndị bụ isi nakwa akụkọ ndị ọzọ fọrọnụ. Nọsie n'ike. Njegharị nke udo nke ndị ọrụ ewepụrụ n'ọrụ kemgbe 13 gara aga bịara bụrụ nke mesasịrị ọgbakọ nke ndị ọnụ na-eru n'okwu n'otu pati LP bụ nke mere n'Ụmụahịa ụnyaahụ. Ndị a mere njegharị bụ ndị yicha uwe ojii ma bụrụ epekele akwụkwọ n'aka ma zochie n'ihu ụlọ gọọmenti nke steeti Abịa dị n'Ụmụahịa ma na-ekwu na ha chọrọ ikpe ziri ezi nakwa nkasi obi nke ha kọwara dịka iwepụ ha n'ọrụ n'ụzọ na-ezighị ezi. Ụfọdụ ndị mere njegharị ahụ bụ ndị kachasị abụ ndị mpaghara ọwụwa anyanwụ bụ ndị bụcha epekele akwụkwọ n'aka na-asị na anyị bụ ndị ọrụ nke steeti Abịa, gọvanọ gbatara anyị ọsọ enyemaka. Otu onye so na njegharị ahụ bụ Maazị Eric Nwa gwara Enyimba TV okwu ma kwuo na esi n'ụlọ ọrụ nke Abeokuta Steel tụbata ya na steeti Old Imo n'afọ 1990 mana a bịara napụ ya ọrụ ya bụ nke mezirinụ na ya amazighị ma ya ga-agawa ihu ma ya ga-agawa azụ. Onye njegharị iwu ọzọ bụ onye kwuru na ụfọdụ ndị otu ya enweela ndị nwụrụnụ n'ihi agụrụ nakwa ọrịa ndị a gara egbochiri ma ọ bụrụ na ego dị. Onye isi ndị ọrụ bụ onye mechara zute ndị ndu otu a mere njegharị a ma kwe ha nkwa na nke bụ eziokwu bụ na a ga-eme ka ozi ha ruo gọvanọ Alex Oti aka maka ileba anya na ya bụ okwu.
ugbu a ka anyị gaa n'azụmahịa. Dịka abalị 15 ọnwa Septemba bụ ụbọchị ikpeazụ maka njikọ nke akara niile na akara nke ekwentị, ụfọdụ ndị agaala n'iru zipụta ọtụtụ ihe ịma aka n'ihu nke ha na-agabiga maka ijikọ ha abụọ n'ebe ndebe ozi nke ụlọọrụ NIMC bụ ụlọọrụ na-ahụ maka inye akara niile. Onye isi otu jikọtara ndị na-ahụ maka nzikọrịta ozi na mkparịkọta okwu n'ikuku bụ Adeolu Ogunbanjo kọwara nke a dịka nke na-enye nsogbu n'ebe ọ dị ukwuu. O mekwara ka amata na ka ha gachara na ọdọ ụlọọrụ bụkwanụ ndị na-ahụ maka nzikọrịta ozi na ikpo okwu n'ikuku nke gụnyere ụlọọrụ MTN nakwa nke Airtel. Ọ kọwara na ihe nramahụ ahụ ga-eme ka ụbọchị ikpeazụ a enyere maka njikọ nke akara niile nakwa nke akara ekwentị hapụ ịbụ nke ga-enwe isi. Ugbu a ka anyị gaa n'akụkọ egwuregwu. Otu onye na-agbara otu Super Eagles bọọlụ bụ Ademola Lookman ka na-ahọpụtala ugbu a maka ịmabute ihe nrita onyinye Ballon d'Or n'ọkwa nke amapụtara site n'aka otu France Football Magazine na Wednesday. Nwa amadi ahụ gbara afọ 26 ka ahọpụtara ya na mmadụ 29 ndị ọzọ bụ ndị ga-eso amabute ihe nrita ahụ. Ọ bụ ya bụ onye egwuregwu bọọlụ si mba Afrịka onye mabutere nke ugboro 8 na onye ka jikwa ya ka ọ dị ugbu a bụ Lionel Messi esoghị n'aha ndị ahọpụtara na maka nke afọ a, nakwa Cristiano Ronaldo onye mabutere ihe nrite ahụ ugboro 5. Biko, otu ọ dị, onye otu egwu bọọlụ nke ibuli ihe elu nke akpọrọ powerlifting Esther Nwogu amabutela ma merie ma nweta ihe nrita nke ọlaọcha ma bụrụ onye buru ihe elu dị ogo keji 41. Nwaada bụ onye steeti Abia nke emeela ya nke ugboro 2 ọ na-enweta mmeri site na egwuregwu nke mbuli ihe elu bụkwanụ nke akpọrọ powerlifting n'asụsụ Bekee. Site n'akụkọ ahụ si na egwuregwu ka anyị ga-eji chịkọta ya n'oge akụkọ ụwa nke taa, ma tupu ma na-esepụ ọnụ, ngwa gerenụ isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Gọọmenti steeti Abia achụsịala ndị arịrịọ nakwa ndị dara ụkọ na mpaghara Aba niile dịka ha na-anọchisi n'okporo ámá. Julius Abure na Gọvanọ Oti na Peter Obi akụkọtala isi ọnụ n'ihi nhazi nke hiwe ndị isi nchere oge n'otu pati Labour. Ka afọ 13 gasịrị, ndị ọrụ ewepụrụ n'ọrụ ka na-achọ ka emezie ha otu dị mma ma nye ha ikpe ziri ezi. Ndị ọma m ekelela m unu n'ebe ọ dị ukwuu, dịka ebe a ka anyị ga-achịsọwa n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia na-asị unu agbalịala maka ige ntị. Onye wetara unu akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma, dịka m na-agụ ọfọ na-asị na onye ahụrụ taa na a ga-ahụkwa ya echi. Nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Egbebere ugobere nke si ibe ya ebela ka nkụkwa ya. Ndewonu, ya gaziere unu.